nwata ana m ahụ ihe ọma Chineke na-eme ajụghị ego onye nze ọ ga-adịrị gị mma nze biri ma mbiri ọ gwara nze tọrọ eze ọwụ ya ka ọwụ ya kemgbe m nwata ana m ahụ ihe ọma o Chineke na-eme ajụghị ego onye ewu isi ọṅụma na-abawụli elu na Chukwu zọpụtara m ajụghị ego onye ewu isi ọṅụma na-abawụli elu na Chukwu zọpụtara m ajụghị ego nwata ana m amụ ihe ọma Chineke na-eme ajụghị ego kemgbe m nwata ana m amụ ihe ọma Chineke na-eme ajụghị ego onye ewu isi ọṅụma na-abawụli elu na Chukwu zọpụtara m ajụghị ego onye ewu isi ọṅụma na-abawụli elu na Chukwu zọpụtara m ajụghị ego mama abịala m ọzọ achọrọ m inye ya azụ maka na esi m ahịa azụ bịa anya ọbụla kpọrọ abụọla kpụrụ n'ime isi e nwere otu nwa agbọghọbịa ka dị ime ọ dị ime gala ụlọ ọgwụ ịmụ nwa ọ ga-arụ n'ụlọ ọgwụ ebe o ji ịmụ nwa nwaanyị eji $1 na be ya agaruo n'ụlọ ọgwụ asa ga-eme ọpụreshọn bifo ọmụnwụ ya nwayọ dọkịta ga-eme ihe ọpụreshọn bifo ọmụnwụ ya ala nkwala ọ na-ewusa ala nkwala ndị meziri anyị mgbe nse ala nkwala ihe mụrụ fụrụ ọchịchị dịkwa anya iri ihe ị nọrọ n'ọchịchị ejiberiju afọ ala nkwala Honorable Chief Alamkwala Ike ọnụ asịbala ọkụwa mama ka uche m agara m azụ ọchịchị Imo steeti enyi ya Peter ọnụ Alamkwala asịbala ọkụwa mama ka uche obi ọchịchị Imo steeti enyi ya Peter ọnụ enyi ya Alamkwala ọ ga-eme ka ọ dị mma ụmụ ogbenye ga-eriju afọ Happy Christmas nna m ukwu ọ na-abasa ọzọ achọrọ m inye ya azụ maka na esi m ori wee bịa anya ọwụla apụrụ apụla na olu n'isi e nwere otu nwa agbọghọbịa ka dị ime ọ dị ime gala ụlọ ọgwụ ịmụ nwa ọ ga-arụ elu ụlọ ọgwụ ebe o ji ịmụ nwa nwaanyị eji $1 na be ya ọ gara elu ụlọ ọgwụ asa ga-eme ọpụreshọn bifo ọmụmụ ya dọkịta ga-eme ya ọpụreshọn bifo ọmụmụ ya ewere fudu gbaa nwoke ụlọ nwaanyị ya dede gara ọrụ na Rivers steeti akpọrọ ya la fudu ka akọrọ ya ihe dọkịta na-ekwu desi mmadụ ebe ike kọlụ tinye fonu na ntị dọkịta kwuo nsị nwoke m ruo ebi nọ n'ụlọ ọgwụ ọ chọrọ ịmụ nwa and a ga-eme ọpụreshọn a ga-eme ya ọpụreshọn before eme ọpụreshọn ị ga-eweta deposit $30,000 before emewe ọpụreshọn nwoke mmadụ etinwe
dịghị ego m ji nwanne ya eji nwanne ya ahụ abịara m ụgwọ onye m bịara ụgwọ adịkwarị ka m na-anara ego mgbata gị mere ihe ị ga-eme mere nwunye m ọpụreshọn nwaanyị dịrị ndụ nwa dịrị aga m akwụ ụgwọ ma emechaa dọkịta jụrụ ajụjụ ụlọ ọgwụ dọkịta gwara nwaanyị a na o buru ibie awa n'ụlọ di ya ga-enwe n'ụlọ di ya nwaanyị a bere akwa n'ụlọ ọgwụ si dọkịta menara m ebere mere m ebere ka m ike mụ nwa ma n'udo dọkịta gwara nwaanyị si n'obere amụọ na n'ụlọ awa n'ụlọ dị mụra dị mụọrọ ya nwa ọnụ adọtọ kara nwaanyị alawa n'ụlọ di ya na-alaje n'ụlọ ya na-ebega akwa ebe m si n'ụlọ kwa alaje n'ụlọ di m ebe m si n'ụlọ ya alaje n'ụlọ di m ya ụzọ ọnwụ nye ndị nwe ya ahụ Chineke na anọkpe n'aka kelere ndị fọ ngharịa m ya o nwere onye dị aka ya n'ebe ise aka bụ ndị mmadụ dị iche na aka pụọ ma nwere dị a ejiri ọrụ ọka adịrị mma onye anọkwana nke onye amara nwaanyị onye ahụ omemba Bollywood n'anya azụ onye akwanye ịma mgbe ọbụla nwoke nọ ihe ma nwaanyị apụghị mana na ya enweghị onye ọbụla apacha akpa adịghị ike na-ekwe mmepe amarịa gọm my man Mr. Nollywood Chinekele me Ajubego ile wisho mo Ijogo wala awule lu na chupu sapotara mo Ajubego ile wisho mo ma Ijogo mana ma awule lu na chupu sapotara mo Ajubego Ori ke bele ala abula o Bele ma ayela church ayela church Ori ya ko ale Kamaro la mocha lo wa ya se ara nwa mebi e bo na mebi mocha nya maro la mocha lo wa ya se aga borele kama mka mo mama bo ya so wake gele ja no merekum si amu na mu nwa ne ani ke na mu
baba chekuru nwa anya dị chodi ya na esi lebo ọga watch ya senator this man ekwara ọga bịa daddy bịa na we kele do la ki isra father bịa come on shake me for me yeah shake it up nwa mama na achọ ka m na-asa pichọ m na-ekele ya ebe ya ekele m n'aka ka m na-ese ọyere ya ma anaghịkere m ata ya ọ dị very woski ezigbo akwa ọwụ ike mụrụ anya chi ala furu Chinekele emewo emewu nwata ana m ahụ ihe ọma Chinekele eme gịnị bụ isi ọmụma olee ihe bụ isi ọmụma na Chukwu zọpụtara m na ajụ ego enwere otu nwa agbọghọbịa nke dị ime ọ dị ime gara ụlọ ọgwụ jee mụ nwa ọ gara elu ụlọ ọgwụ ebe o jee mụ nwa nwanne eji $1 labe ya ọ gara elu ụlọ ọgwụ asaghị eme ọpụreshọn bifo ọmụnwụ ya dọkịta asaghị eme ọpụreshọn bifo ọmụnwụ ya ewere fonu nwa nwoke dụrụ nwaanyị ya dede gara ọrụ na Rivers Steeti ya agbawa ya la fonu ka akọrọ ya ihe dọkịta na-ekwu disi ma na-epiki kọlụ tinye fonu na ntị dọkịta ekwu osi nwoke m nwunye gị mara ụlọ ọgwụ m ọ chọrọ ịmụ nwa and a ga-eme ọpụreshọn operation before an operation even when they deposit 30,000 before an operation. Wọ́n máa lè tiwẹ́ àdìyẹ gbòǹjò $1 èjì ìjì $1 o. Abẹ́rẹ́ mo gbọ́ onye m bịara ụgwọ adịgbanike nna na ego. Dọkịta gị mara ihe ga-eme mere nwunye m operation. Nwaanyị dịrị ndụ nwa adịrị aga m akwụ ụgwọ ma emechaa dọkịta jụrụ ajụrụ ụlọ ọgwụ dọkịta gwara nwaanyị a na o nwere iwu ya na ọla ụlọ dị ya dị nwụọ n'ụlọ dị ya nwaanyị a mere akwa n'ụlọ ọgwụ si dọkịta menara m ebere ka m ike m ọnwa ma n'udo dọkịta gwara nwaanyị si nnebere amụọ na ọ lawara ụlọ dị mụra dị ọrụ ya nwa ọnụ ahụ dọkịta kara nwaanyị alawara ụlọ dị ya alaje n'ụzọ ya na-emechakwa ebe m si n'ụlọ ọgwụ alaje n'ụlọ dị m ebe m si n'ụlọ ọgwụ alaje n'ụlọ dị m ya wụzọ nwunye dị nwe ya o Chineke na anọ m gele aka Chukwu na onye kere ụwa anọ m gele aka nwaanyị alaruola n'ụlọ dị imebido mee nwaanyị a mesiwe ike alekwu ka lekwu ihe dị ekwe mee nwanne bidoro mụnwa nwa m o rula
anyị ebidoro mụwa ma mụrụrụ ụlọ dị o ya nwoke bụ mụọni nwoke ụgbakọ ọzọ mụọni nwoke ọzọ ya wuru ụmụ nwoke abụọ ihe Chukwu larụ n'elu ụwa na-adị ego nwanne m nwata ana m amụ ihe ọma Chineke na-eme na-adị ego nwanne m nwata ana m amụ ihe ọma Chineke na-eme na-adị ego mmiri bụ isi ọmụma onye nye m isi ọmụma ana m awụli elu na Chukwu zọpụtara m na-adị ego ọjọ́ ẹ̀sẹ̀ ya wúrú mmadụ ka ị gara jụọ ajụjụ olee kwere ihe a ga-emere ọkụ nwa mama ị ga-ahụ onye ahụ ga-agbaji ise mere ndị ọkụ onye ahụ onye igbe ọrụ kaketi ọ bụ otu nketa siri mee o kaketi ịkpọkpa
ehuru asa n'ọrụ ọbụla fụrụ esi all system na-agba bọọlụ agbaghị ego onye mefula beli ala a na-eti ebe o
Baba, you do. Please. On my own. Maduni, I didn't kind of know. I will tell you, I didn't kind of know.